my key to my house dị n'ime dị aba. Ibom ka obi buru akpa buru documents niile nwe n'ụwa je Lagos. Nobody cares. People they stranded, no manager, nobody's talking to the people. Because I believe we know what if he game, and they believe that if soldier goes, soldier come. That is the problem. Obo Ndị Igbo boycott or Ibom air. 18 flight, they will come back to their senses. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ndị ụlọ ọrụ na-efe ụgbọelu ama dịka Ibom Air akpala ụmụafọ Igbo aka n'ọdụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke iji wee bịa taa. Otu nwa afọ ndị Igbo hụrụ n'anya nke ukwuu bụ Maazị Oko Emmanuel Onyeka, onye ama dịka Okwuluora Ndị Igbo, ebeela arịrị nke ukwuu n'ihi ụdị akaja nke ọ gabigara n'ọdọ ụgbọelu nke ama dịka Akanubiam International Airport nke dị na steeti Enugu. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke o mere n'ọba ozi efere mba ụwa ya bụ Facebook, bụ ebe ọ nọrọ wee kọọ ije ya na ha bụ ndị ụlọ ọrụ na-efe ụgbọelu bụ Ibom Air nke ọ chọrọ iso ụgbọelu ha wee si steeti Enugu wee jewe steeti Lagos. Dị ka o siri kwuo, ọ sị na ya buru ụzọ gbaa akwụkwọ isoro ụgbọelu ndị Air Peace nke kwesịrị ịpụ n'elekere 4 nke mgbede, mana o kwuru sị na mgbe ya jizi wee hụ ya bụ ozi bụzi n'ebe elekere 1 nke ehihie. Ọ gakwara n'iru wee kwuo na ya gbaziri akwụkwọ isoro ụgbọelu nke ndị Ibom Air wee jewe ya bụ steeti Lagos n'ihi na ya bụ nzukọ ya na-eje ime na ya bụ steeti bụ otu ihe ya kperele ekpere ma rịọ Chineke ka o mere ya kamgbe afọ 9 gara aga. Ya bụ Okwuluora Ndị Igbo gakwara n'iru wee kwuo na mgbe ha bachara na ya bụ ụgbọelu ndị Ibom Air na onye ọbụla bidoro wee gbawa ọsịsọ dị egwu n'ihi na igwe ntụ oyi nke nọ na ya bụ ụgbọelu anaghị arụ ọrụ. N'ọnọdụ dị otu a mere imirikiti ndị nọ na ya bụ ụgbọelu jiri wee bido mkpesawa, bụ nke mere onye na-akpa ya bụ ụgbọelu jiri wee tụgharịa wee mepee ụzọ si onye ọbụla rituo ka a mara ihe a ga-eme ya bụ ọnọdụ. Mana mgbe e mechara wee sị onye ọbụla lọghachiwa azụ na ya bụ ụgbọelu, ya bụ aka na-akpa ụgbọelu bịaziri kwụrụ na ụzọ ya bụ ụgbọelu wee na-atụ aka onye ga-aba na onye na-agaghị aba na ya bụ ụgbọelu, bụ nke ọ gụnyere ya bụ nwanne anyị nwoke na ndị na-agaghị eso ya bụ ụgbọelu wee pụọ. Ọ gakwara n'iru wee kwuo na dịka ya na-arịọzi ha bunye ya akpa ya dịka ha si na ya agaghị eso ụgbọelu ha wee pụọ, na ha kwachiri ụzọ ya bụ ụgbọelu ma na-efepụ efepụ. Okwuluora Ndị Igbo bere nnukwu arịrị wee sị na mgbe ya wepụtara ekwentị ya ka ya see ya bụ ụgbọelu dịka o bu akpa ya wee na-efepụ, na ọtụtụ ndị ọrụ nchekwa bụ ndị na-arụ ọrụ na ya bụ ọdụ ụgbọelu nke nọ na steeti Enugu bịara wee jide ya ma mee ya akaja dịka onye ori. Asịla na Solex sị kama tere onyonyo ya. Everyone, good morning, good afternoon, good evening. I'm very broken. In name and phone and very weak. I want to know that Lagos. I'm not in Lagos. I'm in Enugu. I went to the airport around 3 p.m. I'm very weak. I'm banking I was something in Chineke for a very long time. I needed something, and tomorrow by the appointment in Lagos very early in the morning. Everyone's away by Air Peace, and Air Peace I could say by 4 p.m. Air Peace send their message. As soon as the flight at 4 p.m. was 11 a.m. and I put the message everyone. There is nothing I can do. I'm wrapping their piece na their wahala. I went and bought a Ibom Air. I returned Ibom Air plane, but I will bought the Ibom Air. I buy. Upon and another, and the bugles of Anna suffocate. AC adder on the plane, and the plane Junono. You can imagine every plane Junono, Onyaneku, Monyos on Ekulia. At some point, the plane we board up. The pilot man announced na AC maybe that they are trying to fix it. I'm not seen a fixing or the thing. And people were bitterly complaining. Me, I didn't complain because I check you me want to fly 1,000 Lagos. I wouldn't want to fly 1,000 Lagos who can easily come down and board and buy ticket and wait. They want to fly 1,000 Lagos. You could only open and I complain. People are open 9 or 10 minutes na play now. Mad weekend. Open on when asthma. All these diseases. Not a plane, how I react. So the only thing my pilot took over only actually pilot and they bomb end only actually or turn or drop boy. Madu is the airplane my boss. People were complaining about Salamo. I seen Obune fego in the plane uga ikukuge kumana imana. On what if I've calculated I cannot afford to miss this opportunity. Ima say injustice to one is injustice to all. If I be me burumali begi, and I justice itinyaka. All my life, I know people all go. I've never fought my fight. I've never fought my battle. On Kendi Madunda, Baburunde, Meburuka, even more Okwuluora, I get treat him like this. Upon almost everybody in airport, Monyembo.
onye enwezi onye ma nwa nwa ogbenye nwere onye ọma ikwu na ibe nwere onye ọ ga-akpọ ka ife ga-eme. So nwoke agbabago na terminal pilot ndị yakwa Ibom, please tag them. Pilot ndị Ibom gbakọta na terminal je tọnụọ plane mechigoro emechi na-apụ tọnụọ pụtakwa na departure si onye ọbụla rituo, onye ọbụla rituo, ndị nwe hand luggage onye ọbụla rituo. Eluzie ka a ga-aba ọtụba satin ọ nọ n'elu na-enye ọda onye ama mba plane a na onye ama mba plane a na onye tụọ m aka na ndị ama mba plane. Eche mo educated people na alụ na terminal ma not out. Pilot ndị Ibom nọ n'elu ka president na-atụ aka na-agwa ndị security na onye ama mba na onye ama mba na onye ama mba plane m kwụrụ ụgwọ ya enye m boarding pass. Abụrụ m terrorist, abụrụ m criminal, anụrụ m ọgụ, akọrọ m ọnụ, o nwere ife mme. Nebe anya dị efu ndị na-alụ dị ọdịm ka ọha of officials nje na-asịfa na okwu ọ na-esi enwere m appointment na Lagos bido n'abalị ya. Achọgo m this particular opportunity for 9 years. For good 9 years ka nna ya Chineke ka onye m this opportunity. Nweta ya mgba airpiece 200 and something thousand mụ na-enye nwoke echenjie ya arapụ airpiece gbaa Ibom 220,000. Ede m tata na na-eje Lagos. Please tag Ibom onye furu ebe nwanne ya na-ebe akwa osori ya baa akwa. And we can but say find things difficult, nobody will come. Achọrọ m ka unu boycott Ibom. Ọ bụrụ na anyị bụ ndị Igbo, ọ bụrụ na Nigeria Igbo ozi, ọ bụrụ na ịdị against injustice, ka onye pilot bụ ịnọ n'elu na-atụ aka na mmadụ ama mba plane na onye ama mba plane. Nsifa na ama mba plane ka ife mere unu. Mweta appointment letter me kwesịrị igosife nwere ife gbasara ha na-egosife onye ọbụla na-emere m big man maka na m akpọrọ suit maka na m ejiri security bịa n'airport. Nsifa ngwa ha binye nu m akpa my documents, international passport, all my personal belongings, the name plane. Documents determine my life, all of them the name my luggage. Hasim ke body pass, ngode body pass. Na no bona nda ade ebuta akpa, munu chopom na plane nkwuru ogwu ya plane enye body pass. Documents plane na ani neji depart ya fam de maka abago plane. Mgbaro so na eje na wo ngini plane achu a block omo na passenger da be there. Nyenu ma akpa m ndị nke iblu na asim calm down go back. Before na azụ ndị akwachigo plane take it off n'iru mburu abam jebe Lagos. Akwa mwa bụ nwa na-ejere Igbo ozi Okwuluora ndị Igbo. Enwenye mmere ife ọjọọ Ibom buru akpa m. Mmia phone m kan say plane akọ ebu akpa m apụ. Ada nwa nke na ibru with ndị force ha ru 5 for grapple ọmụ. Phone m chọrọ isi m n'aka da phone m na eji m phone 4. Phone na abụ sim n'aka da. Ha chi prevent him from making video of the bully of the injustice. One boy nọ n'akụkụ onye Abia State were phone say ebe ndị Ibom ji m aka to make sure na make video that plane bụ akpa m agba ọsọ. Ndị amị kpọrọ that boy je delete ya. Ndị amị Ibom ndị Air Force kpọrọ that boy je threaten ya mepe iPhone ya delete the video. Abịa m kwụ ụgwọ ticket enye m boarding pass mba plane. Ebulie m, humiliate m. Nsifo na ọmama that was ebe 4. Njubo onye ọbụla nobody cares. You know in Nigeria nobody cares about anybody. Nsinga ebe onye dị ka bụ na a ga-eme m ife a. Ka ezi ife a ga-eme a common person na-aga n'ụzọ. A client, a passenger. I'm not going to my house this night. Key ụlọ m dị n'ime akpa m. Key to my house dị n'ime akpa m. Ndị Ibom buru agba ọsọ. Ibom agba m ticket unu chọpụ m na plane mụ na enyi nwoke. Ibom buru documents m niile m nwere n'ụwa. M bụ eji interview na Lagos. Ibom enwe m appointment 7 o'clock tomorrow morning. Ibom unu kpọrọ m security a nwere onye nkọrọ ọnụ nwere ife mme. Even unu hit esoku m akwa m bụ hit n'ime plane. I didn't complain because enwere m option. Ọ bụ na enwe another airline njeba, there is nothing to do at that point. I went to the counter. Nobody cares about me. Nobody cares about. People are stranded. People are hopeless. People are crying. People are emotional. Omonwanye Ibom ju na counter. Mwa je na counter lay siege there. Girl put us in there one station manager. Insi ana muna gi ga nwe ba. I told the station manager na muna gi. Insi station manager Ibom na muna ya ga nwu. I told her. Insi ana obo na ipu in short na mma na mortuary before you leave this place. Hadebo military. They went and called the police in Abo. I told the policeman, yeah, go to hell. Obi watching say go to hell. Realize that sense here. He became sane. Since 4 p.m. Mon and Ibom now, but this is 10 p.m. I couldn't go to my house. How about the documents him? And my union need to boycott Ibom.
invade the page of Ibom Air. Jena page Ibom Air. We are now no. I've done so much. I've fought for you, I've lived for you, I've died for you. Go to page Ibom Air. Ibom Air caused some damage more than 50 million naira. When there is opportunity, APC disappointed no total. Ibom Air. I was bullied by Ibom Air. Habura Obunambu can take a night bus, take a risk. Any demand on a just in on a Lagos. Eburamabam, and one of Kim, can we film me? I didn't know my mother violent. I'm a boy, very soft. And when with diabetes, I didn't me fike. I didn't Jabani, member to Mother Memoromaro. I didn't go, I didn't bamba, I didn't ball. Anything again, you know, Mother Wiki men or Melomahom or Comife, Morema Canania, and my boss, because some week or manna. I have never been this broken. I've never been this disappointed. Ibom Air will page. Go to the page of Ibom Air. See the Ibom Air. Ahamboko Emmanuel. If they go to their manifest, I got for Ahamboko Emmanuel. Join the Ibom Air if mefa. I work so hard for this opportunity. I've labored so much for this opportunity. And I'm now behind documents. It will be Akami Junior. Where do I go from here? What am I going to do? Ibom Air Jaborum Dami. Ibom Air Jaborum Air Force. Ibom Air Jaborum Security. Ibom Air Jaborum the Tout. Kefemme. Ibute plan ACR Dero. Burundi Madu Park and the plan you know the people now. People ne breathe out. People ne breathe here in. Obu na no ku 10 minutes ni Ibom Air. Onye nwere ashma. Onye akuku na don on a plane I got react. I said even I was ready to go that way. Passengers si na onye achọrọ ịga, pilot si na onye achọrọ ịga ya rituo. Mbakwa nkete gba belt m ebe nọ. I need to get to Lagos after go my I'm trying to pick up my PC. Soon I'm on my predicament. Anamagunu na anama pass through a lot. Every day ntetalora and send your own picture onye nwere anwụ sim na agwa mu area fundraising emere m ya. No emere onye aju nwo. Nsinu nu no ife na aga because I'm trying to put my life together. This is one of the breakthrough now. So this thing now. Eluzugo m ya. Keep them the n'ime abam. Documents in Nina, personal belongings in Nina there. I'm going to Lagos for an interview. And me can put all my life in order. Ibom Air volume security. Actually, if you play any problem about swagger, you can imagine never security see go bag. They squeeze your phone, one another phone. They don't want me to record it. Please, actually, can I page Ibom Air invade? And we film Ibom Air. And me use the new airport to study. And we don't know money on our corner. Onye obere fo na yero no na nkene ya mo no kenem mo no se mo na mo chonoro ya ye abu me super giver mo ya kana obo 5,000 or 2,000 or 10,000 more transfer melu gi adi ma acho mmadu okwu anu be mere chete mboso last time mo na mmadu no adi ma anu adi me emi fike it deserve from me far I don't deserve it. Ibom Air bu abam na Lagos. Ibom Air bu abam na Lagos. Tomorrow tomorrow Anima block can't Ibom Air Enugu airport echi. And we came on my way, and we make him something will happen to me tomorrow. One thing must kill a man at some point in your life. You take a big decision. Can I the legal angle? Ibom Air will not function in Enugu State. Inu now by me tomorrow. Hold Ibom Air responsible. I'm imagine that they account tomorrow. I cannot lose my vision, my purpose, my effort, my dreams. Because number ticket Ibom Air. And they take illegal action one. Ibom Air will not continue to carry passenger to Enugu, out of Enugu. After rendering me almost useless. Please. Anama you nune. Iye jimara Ndị Igbo bonuru bo nwanna abalo so na be mebu mmadu mbia kwuolia. Obo ni be broadcaster, money be blogger, anything he game, anything anywhere, any post he game, I share this video. Anama you know. Obo na man ro go o game onye ozo. Ima problem I web na nke obu na mere afofit ya. Obu na ye mere fa ta to ga continue na ano na terminal airport. Okwu an na-ekwu na afomofo. Man, I'm broken. How do I sleep tonight? In a choice for almost 10 years. In what year? Within a twinkle of an eye. Out of wickedness, out of dictatorship, out of carelessness, mother deny yagia. Can you think me now? Where do I go from here? I'm imagine interview in Lagos. I'm finding a lot of things difficult at this point. And this is one of the ways I can get relief. I'm very broken. Anya mmiri agwugo m ebukata go makwa anya mmiri agwugo m n'anya ebe a ga-eme m nwe ife a regular person na enwere onye ọ ga-akpọnwụ ana m abata na enwe emergency meeting
akpọbọ ndị obodo ji biri ife ji nwe emergency meeting bụ maka na ọmụnwa. Ọ bụrụ na onwere onye mbụ na mbe regular person, nobody cares. This is why people die. You deny people their dream, their vision for nothing. Maka na inwe power, na ibu station manager, ibu branch manager, ibu nka, you deny ya somebody for work for years. 90% if you're on airport, mana ọmụnwa bụ Okwuluora Ndị Igbo. Mana na ọnọdụ m, upon my position, capacity, caliber, na any femem, somebody si na mama mba plane nkwụrụ ụgwọ ya, atụọ security, buru property m, n'enu m, buru akpa m na abụ na Lagos, telling me to my face na nwere ife m ga-eme. Ọ bụ na ndị ndụ echi ma I want to die. Achọrọ m ịnwụ n'ife a. I tell you that I'm mad at her. There is no way I can sleep. There is no way. It's not possible for me to sleep. Oh, unu ga-ekwuru m ọnụ m. Mmadụ adịghị ekwuru onwe ya ọnụ ya. Jenu na page Ibon Air, inbox Ibon Air. Sifo January manifest Enugu to Lagos. 4:30 flight Enugu to Lagos. No one boy afia bụ Oko Emmanuel Onyeka. Okwuluora ba fa na etumetu. Joanu 5 melufa. Jenu inbox ndị Ibon Air. Jenu na Twitter, jenu na Instagram. Si na Ibon Air ka ife mme. What have I done? Unu tira in a plane AC adero. People now complain. I didn't complain. Because someone they want to play no the Green Africa aderozi. I was there. I saw onye obuna ritual. I came down. Pilot in a wee way. Amamwe basuri iwe. Only a wogodi war. Don't people have right to complain? The truth is now nice park in a Kasadi in a plane now. Somebody must pick infection or somebody might probably start reacting. And with more than 200 people on an airline, no ventilation. AC adalo, fan adalo. People are sweating. I was ready to remove my shirt. I just want to get into Lagos. Because I'm mad about knows I'm going to come about 5 p.m. How can I get into Lagos? I've prayed for this opportunity. It means everything to me. I wanted you last time when appointment, I don't know, go get camera operation. I'm going to pay the prices tonight. I'm going through pain. I'm seeing pain. Life had me easy. Difficult. I'm passing through hell every day. I'm a complain. Obu na mbamberu na kwa tolu na onye ego tolu ni ego. Una amana ma pass through hell. Also Chineke mo obim. Ife na agabiga, you can the problem self una aman solve mu ya. Also chukuga. That is why aburo mo ebo mbia na enyu no sobu. Ewele Air Force na security na ndeta out around one airport. Son, I don't violent. I'm just telling you that this station manager will not leave this airport. I blocked them until 10 p.m. Keifembe. Ememi fojo ba Ibon Air. Anoro mo ogomba. Ejimu egbe mba. Ejimu mma mba. Enwifemme. Jesus Christ. How am I going to share in this video? Tag Ibon Air. Go to their page. Go to their comment section. No Igbo man. When you open up on Igbo, don't use Ibon Air. Please. Injustice to one is injustice to all. Boycott Ibon Air. Even why they do this thing is that they believe that soldier goes, soldier come. They're saying, Obu ne ban and does a gaba. Obu na ya wanyu koma meri onu ifo jo amanna. Okwa mwade na abo. Yabu godi ne biaro ndoza amambia. Obu ne ba plane and does a gaba. Boycott Ibon Air. Let it be. Ya buru de oleto na yoge. Oh, one negi kambo. And we can memberege chimo ta kam memege one nechi. I've never been this broken in 2023. So what have I done to deserve this? Imana plane adero mana AC adero and the nego manifest if na ego plane na full. Obu na plane na not half people on it might not be so bad. Mana plane ju no AC aderia nwere any form of air. People are crying. People ne yipa akwa. People ne fa akupe. I didn't complain. And one option, say anyhow, can I off 45 minutes or 55? Let me just get into Lagos. Due to the urgency, how critical my meeting day. Pilot, Obama na Tamina. Sikwe na Tamina, jeton no. Asonya wana ritual. Hababizu. Point about people aka. No nya amamba plane na. Plane unkuru ugu ya 220,000 mwene nyungoke. Enye mbodem pass. Afam de na manifest na mabago plane. To be room, see no amamba plane na pilot to say. Ogwankuro, I paid. I got my boarding pass to go to Lagos.
somebody not somewhere, they determine in the Gaga Lagos, Nanda Manga Lagos. It was so bad. No more Ibon and Igbo. Obuna Abame, I won't take it. The only thing game I can't take bomb tomorrow, but Abame, none of mortuary. I can't even international airport this night because because now I was operation. I gave one flight by 4. I gave me Pekanta by 2. I tell you, I swear with my late father's grave. In fact, Ibom 82 division then Gabata. The only thing way to take me out is to shoot me. I can't. It's so unbearable to me. Obu anukwa no more go my friend me wonye nkwaraka. Obu ni mom of impersonate for na anama the week steady anama anoro nwem. The biggest thing in Emebom be a man jacket, Omonwa, Eonyenka, how are you? I may why you now married. I'm my people throw BP Naba. Adema ball, I'll be a very good football player. It was me be a professional football player. But I do don't know them. There are things you can change. Life when me fekarim. Naturally, I am weak. That is why, apart from broadcast, I didn't cook. If we can know, now I'm on my from 4 p.m. to now. My house, my key to my house with the name Diaba. Ibom Kaobi, Bura Bamburu documents in when or Lagos. Nobody cares. People they stranded, no manager, nobody's talking to the people. Because I believe we know what figure, man. And they believe that if soldier goes, soldier come. That is the problem. Obon and Ndị Igbo boycott or Ibom Air. 18 flight, they will come back to their senses. In charge, nobody cares. When they just stranded airport now, how brought in they came for something. And according to them, flights are direct. As everywhere the book top. My AirPCO, my United Nigeria, every airline with the book top. My whatever the book top. Because Anya Meriju Manya, my Adam Obim Tiwaretiwa. As no Bitiwaretiwa na Denedi and Adam broken. I want you to pity me more than ever. Look at my eyes all the week. Emi is a chagon flight. I may stress too much. I wanted to go to Afton and Lagos. I want to meet in a date or venue benga for our people. I got some cheap. Then in a money for the week. Look at my eyes. Stress and pass it through. I just bought on their force. It just bought on car. It came me. You consider the park a passenger on a plane now, the Roma. It's a man and aviation measure. And then one measure. Caution and precaution how they take. Please, I beg you in the name of God. Go to Ibom Air page. See for no one passenger hanway. No one Igbo Kobo. Enugu to Lagos. Now Fia Boko Emmanuel. Keife me, huh? What did I do? In the Katamano don't name airport. People are still people now quarreling airport at this time. The only thing airport authority remember, I pour you can lock airport. They don't care about the plight of the people, the pain of the people, suffering of the people, predicaments of the people. Nobody cares. Madiba plane, Ethiopia na plane Obagoraba. Body and army. Unya na gbagi no nwere ebe ọ na-eje. Onye ịchụpụ na plane ejikọrọ ebe ọ ga-alahụ. Ijikọrọ na onwe ego ji rebook flight. Ka ife anyị mee. Ka ife mme in particular. Ọkụikirichala ya bụ ihe onyonyo ma nụ otu ya bụ ihe si wee gaa. Ugbu a nke akụkọ ụwa agaala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Nwanne anyị nwoke bụ Okwuluora Ndị Igbo. Ya bụ ihe ndị a mere gị o wuteka m. Onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ nwa afọ Igbo, ezi nwa afọ Igbo, onye hụrụ ala nna ya n'anya, onye ọbụla na-ahụ ọrụ ị na-arụ n'ala Igbo, ya bụ akaja emere gị ebe ahụ kwesịrị iwute ya. Mgbe na-eji ohere a wee na-akpọku ụmụ Igbo niile, ụmụ afọ Igbo niile ndị Igbo ji eme ọnụ, ndị nọ n'ụlọ ma ndị pụrụ mba, onye ọbụla oge eruola mgbe ndị Igbo ga-eguzo ọtọ. Oge eruola mgbe ndị Igbo ga-akwụrụ dịka dimkpa. Akaja na-eme ụmụ Igbo n'obodo Naijiria karịala. Nke a bụghịzi nke ndị gọọmenti na-eme ụmụ Igbo. Nke a bụzi ihe a kpọrọ private company Ibom Air. Onye kwụrụ ụgwọ ma gbaa akwụkwọ iso ụgbọelu gị wee pụọ. I wee wetara ya ụgbọelu na-adịghị mma, ụgbọelu na-anaghị arụ ọrụ ọfụma. Kedu ka ị ga-esi efe ụgbọelu ma igwe ntụ oyi nọ na ya bụ ụgbọelu anaghị arụ ọrụ? Ị makwa mmadụ ole nọ n'ụgbọelu? Gị nwa bụ kọmpanị kwesịrị ịnọ n'ọnọdụ ịrịọ ndị mejọrọ mgbaghara, ndị jiri ego ha ma gbaa akwụkwọ isoro ụgbọelu gị wee pụwa. O wee
wee bụrụzie gị nwa bụ onye nọ n'ọnọdụ ime ya akaja. Ụmụ Igbo, ya bụ ihe a na-eme anyị n'obodo Naijiria kemgbe oge ebi. A sịkwa imi bewe anyị esoro ya bewe. Elele ya ọfụma, ụgbọelu niile na-abata n'obodo Naijiria kwa ụbọchị, more than 60% of the passengers na bọọdụ ya bụ flight bụ ụmụ Igbo. Ọkwa na ụmụ Igbo bụ ihe na-eje mba dị iche iche kwa ụbọchị. O nwere mba ụwa ụmụ Igbo na-anọghị? Kedụzi ihe mere a ga-eji were aka ekpe wee na-akpa ụmụ Igbo dịka esu n'obodo Naijiria? Ụmụ Igbo, onye ajụkwaranụ anaghị ajụ onwe ya. Onye ọ na-emeghị taa o nwekwara ike ime ya echi. Ya mere o ji dị mkpa ka onye ọbụla bụ nwa afọ Igbo tinye ọnụ n'okwu a ma mee ka ya bụ mmegbu a na-emegbu ụmụ Igbo bee. Daalụkwa gị na-eso ebere ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, mana na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụpụ gị na mbata gị, etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị makara share button ka o rukwuru ụmụ afọ Igbo niile, rukwuru onye ọbụla na-anụ asụsụ a na-asụ ka mara etu esi eti. Ngwanụ tụsara m ihe onyonyo a, ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka o rukwuru ụmụ afọ Igbo niile, rukwuru onye ọbụla na-anụ asụsụ a na-asụ ka mara otu esi etinye okwu ọnụ ma mee ka ya bụ mkpamkpa nakwanụ mmegbu a na-emegbu ụmụ Igbo n'obodo Naijiria bee. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.